Hi, you see again, Jumat, and crown the King of African culture. Today I am live in Ihunowere, in Ibeze, South local government area of Enugu State, Nigeria. Yes, we are live in Ihunowere. I've been going to places to find out their history and rich culture, and they keep telling me that Ihunowere are one of the oldest people that settled here in the olden days, that their ancestors are the oldest people that settled. So here I'm live to find out if this is real. So guys, follow me on this. I'll be taking you on this to find out more about the Ihunowere, their rich culture, those things that make them very unique, those things that make people keep referring me to go to Ihunowere. So guys, follow me on this. As you can see, I'm with my fathers from Ihunowere. The essence of this documentary is to have the original history of our people so that we'll not allow people to tell our story just the way that suits them. Let's have a database whereby our history will be stayed by our fathers that knows the history and not allowing the underage their history. So guys, follow me on this as I see you get the Arts and Craft, the Queen of African culture. Guys, thank you. Namdumurumuno. Daru daru. Oh, anyị sụgburu na ekpụrụkpụrụkpụrụ na na-asụ anyị kpụretere na nke ji mara anyị. Nna m onye isi. Onye ga-amaghị mmadụ. Ekele m ndị mụrụ m. Na ihe m ji n'ọnụ bụ nta bụ ihe gbasara Ihunowere. Ihunowere si je bido. Mgbe ọzọ le m na-eje m nje ese m na m jere Ihunowere. Ihunowere so na ndị mbụ nọrọ n'Igbo Nsụka ha bụrụ mbe ha. Na so na ndị ji akụwa ndị eji aka ya kụwa anụ m nke ha si je bido. Ha so na ndị izizi nọ na Nsụka. Mbịa sị ka m welekere ka m bịala ka m anụmaleka na ọnụ ndị bụ nna m ndị Ihunowere. Na ọ bụghị ma anyị ahụ ụmụntakịrị ka ha kọwara n'anyị mgbe ndị ọgaranya nọ. Na ọ bụ ndị ọgaranya bụ ya aka ga-esi nọgarị. Na m ji n'ọnụ bụ nta ịma Ihunowere si je bido ndị a na-ehe shi ihe dị aga Ihunowere eji mara ndị Ihunowere. Ọ bụ na onye na-echọka ịlụ nwaanyị n'Ihunowere ha na-abụ eji alụ ha na-abụ ha eji eme nke ha ihe dị aga bụ ya bụ eji mara n'ihe na onye mmemere ihe dansị na onye na-abụ onye Ihunowere. Ikpọ m agwa gị adịghasị mba onye eshigbo anyị na ndị be anyị ga-eme ha na-abụ m ji nọrọ bụ nta na m onye isi darụ. Nna m gịbe ji mara gị ihe eji mara m bụ n'ụbụ onye isi Ihunowere onye isi Ihunowere nle nọ m n'ọdịcha na mpaghara nọ na anyị bụ mpaghara nke anyị bụ oruru dịka ịnwa anọ nwa aha m abụ m ete Simeon Memobe Ugwu Egbe ya bụ nna m gara m Ugwu Egbe nwụda bụrụ ya bụ na nwa anyị nọ nwa be bụ anyị na-ezu ohe ụbọchị anyị nwere izu anyị na-azụta ka Ihunowere si eme drọị agha na-abịa nwabe onye wetere ripọtụ bịakwute anyị dozime ya bụ ihe bịakwutere anyị na-abịa anyị ọ na-aba n'anyị dịka ịnwa anyị na-ezu ụdị nwabe na ya kọwa ga-esi mmadụ na gịbe ji mara gị
Ya mbụ Nnadi Ikechukwu. So na ka anyị na mushi abịa ebe a bụ Atama, ya bụ Atama Ube, ya bụ onye mụ nọchiri ụkwụ ya na Mbeni na Ubuni. Atama Ube. So Ube uhu na Owerri. So ya bụ m nọchiri ụkwụ ya. So na ka m si nọchi ụkwụ ya abụ dịka na ọgbama abịawa ma izu ebe a. Na-anọchiri m ụkwụ ya as representative. So a na mụ nọ Mbeni na mụ na onwe m o nwere ụfọdụ ihe m mabụtara ekpu nke m na ọkwụrụ anaghị akarị ekiri ike. So ka m si nọrọ na omenala dịka baa ihu na Owerri, ụfọdụ ihe mmụta gburu ka esi emeche agọghachagbu onwe sa dịka omenala. O ruo taịm ha na-esi aga onwe sa na ọha na eze ile ha na-abịa anọrụ n'ubu uhishamọkpụ, ya bụ ukwu na Owerri ile na ọkpakọrịta nọrụ gbasamozu ka esi eme ịbịara ọla na mpaghara nke o mere omenala ka o teshigburu. M na onwe m bụ George Ogwu. Esi m n'Ụmụọgara na Mmọkpụ ukwu na Owerri bịa. Mgbe m bịara anọchite anya nna m abakararụ m n'Ogbene, ya bụ isi ọnọmụwabe n'ọbụghị n'ike na m akara ukwu na Owerri. Igine Shusodo Igine beji maram man nna m chichere echichi mkpozu before m na onwe m abata na ha. Ma ihe eji mara ukwu na Owerri bụ ikpe udo. Ukwu na Owerri achọghị nsogbu. Okwu daa na ukwu na Owerri na-edozi mee okwu na Owerri ga-emefukwede. Eji mara m bụ Ugwu Ignatius Uchechukwu. Mụ na onwe m ji taịtụlụ nna m abịa na ya bụ obi ukwu na Owerri ebe a. Taịtụlụ nna mgbe m na-abịa abụ m onye ama, ya bụ na ka m si kpụdebe ebe a. Ihe eji mara m bụ Asset Eze. Ndị m na-ejechi ndị m na-eshi na ụmụ na ha agbalite ụmụ gada m na-ejechi oke mgbe m shigere ụmụ so o nwere trọbụ ebe a na onwe ba mọkpọ ebe a bishikwu na Owerri eji mara ọ nọkọta aja ayagara onwe anyị nọ yagara na amụrụ ụmụgada chọsa amọkpọ bisi ukwu na Owerri. Otu m si ya maka mbụ ihe eji mara m bụ Dominic Okechukwu Eze. Am onye Isara Mele m. Ọ bụ ndị Isara wepụtara m ka m ji wee nọrọ ebe a na-aza Ekwueme ihe m na-aza. So n'ime Amele m bụ Isara m ji wee nọrọ ebe a akwụla m nsogbu nọba ekwube ọbịaba a na-ekwu na-aga n'iru. Thank you. Nna m gụbe dị mara gị. ihe eji mara m bụ Mkpozi. Ọ bụ echichi
nna m chiri oge ochichi ọkpara Sobere wee chichi wee ru m onye na-echi ma ọ nọrọ onye Sobere onye ọkpara echichi ahụ bụ echichi echi oge gboo o ji wee na-achị obodo agba ochie wee na-eje kọtụ na-abịa izu obodo. Echichi ebe vileji anyị bụ Ọsata, ụmụ Ọsata, Ikwunowere. Nna gị be ji mara onye ji ama m bụ oke Ọsapa Kisọba Asọgwa o n'ụmụ Ọsapa Ikwunowere wọd n'ụlọ mgbanye kwuo n'aka anyị ọdụnụ ka maka ọwọta ma ọ n'ikuku n'oke na anyị ga-agwa adịrị ọ bụghị eziokwu. Thank you very much. Ihe jiri mma m bụ Atugbele Romanus Eze. Mụ bụ ọkpara Oyishi. Ọkpara Oyishi Ọsapa. N'Ikwunowere ile. Ma ọnụego bụ ọkpara ọnụego Ikwunowere ya bụ ọkpara na-echafụta ọkpara Oyishi na-echafụta. Anyị chibe Oyishi rutebe Oyishi anyị jeneral ya bụ Ugwuegbe ya bụ na Amọkpọ ya bụ jeneral ya bụ ọ sịrị mba anyị n'omeni ya bụ ji adịmete nna m gụbe ji mara gị na Atama Jonas Yu ama Oyishi Amọzọ n'Ikwunowere. Atama Jonas Yu Ugwokebe. Ama Oyishi Amọzọ n'ọrụ mgba ya kọwa ihe ọzọ nkọwara. Nna m gụbe ji mara gị. Ihe ji mara m bụ Okechukwu Eze Edoga bụ eji mara m n'Ikwunowere nwụsọ ndị ọbụla esila Edoga na ọmụbụ Edoga amata m ama Alan daru no nna m Oyishi na-achị nna m Oyishi kedu inwe ya akọwanụ m gbasara Ikwunowere ana na Ikwunowere so na ndị mbụ bụrụ na Igbo banyị ihe m ji akọwa ngo bụ na o nwere oge mgbanụwa nne amụle m tengbom no nwere onye gbọmba shụshwa oke ya bụ na ọbịa ga-ebu na kot mukube gbara amị nri so obido na ahụ bụ ata mechiri buru nekọt mụtara tenwa mbọm kpatara ana nwansị eketekere eketekere ọmụbụ ihe ka ovoko ịhakpụ na nwabe n'Ikwunowere gide ndị ha na Ikwunowere echi ndị ha na Ikwunowere echi ọbịa na ndị ha na Ikwunowere echi bụ ihe ka ovoko na be anyị
ihe akpọ n'ebe anyị ya bụ ikete ekere. Gedi nwere ya akọwa na gbasara ihu na Owerri gị ihu na Owerri si ji ebido ndị a na ha shipụtali ihe mmehie na anyị kwuru dịka mgbe o bidoro bụ eziokwu mana bata na ekele osisi ndị anyị na-ehe shikiri be nwa ọgaranya ihe ka ovoko ihe akpọ ị na-anyị n'onwe ya bụ ya bụ na ihu na mana bata n'ime ihu na Owerri na anyị na-eke igbe taa bụ na anyị na ibe agwa ga-esi mme na ọta ya bụ anyị na-agba n'igbe jesa tonado tichi terege anyị na-ada nna mana abịa n'ihu na Owerri na ihu na osiri ike edoga anyị dị mkpọrọ asaa mekuru ihu na Owerri onye asaa ede asaa ya bụ ndị mekuru ihu na Owerri abịa na ama ọkpọ na-enwere ụmụagbo ma enwere ama ụzọ ma enwere ama ega ya bụ ụmụagbo abata na oke na anọ na-enwere ọsapa ma enwere echara ma enwere ama elem ma enwere ama ekuru ndị ọba na-eke oke na anọ n'ihu na Owerri abata na mmadụ egbegosi dị iche iche n'ihu na Owerri eze gaba oshi ya ka na ebe a na-alụ nwaanyị tọtata oshi ọmụrụ nke bụ ejije bidote bịa eme na anyị gwara gị ka anyị ghọtara bụ anyị ji ekeji onwe anyị ya bụ a na-ekene anyị ọ bịara ebe kwụchite ya oyi osimiri mmiri ati ya ụgha sịrị ube na-eko bereko bọmbụ ha ile-chitere onye nwere bọmbụ o chitere ma ọ na onye bịara bịa evute evute ọbịa avụta okere ka egbo metara ọnụ mere mmekpọ nwa ofu nlarị ihe ka ofu onye larị ovoko mana ọbịa ka a na-amụta abụọ na-ekeji nwa so n'ihe akwa bụ n'ikpeazụ mgbe ha latara na ọ bụrụ mgbe ndị na ọ bụ anyị na-ebe agwa wara ebe bandịrị mgbe ndị isi n'ihe akwa latara n'ikpeazụ meta na na bụ ihe akpa ọka ya bụ na-ekere ka ihe akwa nwa bụ anyị ya ghọta n'ebe nke anyị yes n'ihe akwa bịa n'ikpeazụ nke bụ leta ọyụ ọsụ anyị ọdụm nke mgbe mmadụ mmadụ bụ be anyị dịgwe n'ihe akwa ma ọ na-ehe nara anyị n'ike na anyị dị ja ihe butere ukwu na omekwu na edo mkpe na ya ka anyị gbukwu mgbe unu na ndị obokotele na-emetụ omenala anyị na-eme omenala na omenala ndị oboko dị n'ebe anyị omenala dị n'ihe ka dị n'ebe anyị omenala dị n'echara dị n'ebe anyị onwe anyị asịghị n'ihe akụ na ofu nọrụ anyị na-eme omenala ka anyị na-alụ nwaanyị ije n'ofoko disem ịbịa na ihe akụ disem na m ibere elu ezike ha ọ ga-abụ ihu na mbọ m igbo na anyị ha na-emere na ma anyị na-ebi igbo eze iji ba ga-asị na abụ ihu na Owerri na ihe ji emere ga-ebere na ọmụke kwego ji mma omenala ihu na Owerri ma na alụ nwaanyị anyị na-alụkọ onye nwere mgbe kata anyị na-awụsa gị ma leta ọzọ ọ ga-amagbe gburu ha iwe lak onye daba na gị na aha eburu m ndo ya bụ ka anyị nọ n'ọzọ ma abịa n'ihu na Owerri na agwa mgbe ọzọ ndị ihu na Owerri ebugbegbu mgbe Owerri ebugbegbu bụ na Ọlido Enugu Ezike ha ebu na Ume Eze ha ebu na Ume Ịda ha ebu na Ọkparigbo ụfọdụ bụ na Ibe Agwa ma ọ na-eme na ọchụ ga-ama mgbe nwetara ebe na ọmụrụ mgbe mere kapụ makwakwa ọgba na-esoro ihu na Owerri maka echi heka ndị mabịrị mmekọrọ ihu na Owerri be anyị mgbe na ha ebugbegbu na ha ebushi ike mbọ kaha nwegburu ụlọ nwegburu akpa mbọm ha ile na mbọm nkọtụ ụfọdụ ga-eme ihe na-eke anyị ụlọ ma ha emere ego asị ga-ego ụgwọ Ọkparigbo na ọbụhụ na Owerri nwe mbọm unu mere ihe mgbe na ha na-esi mbe nfa bịa nke iche ma ha
na-abịa n'ụlọ onye onyeisi ruo ọlata ha na we mechi onyeisi onye ite na ọ ga-abịa bụ heda na m gara n'ụlọ bụ ibu na be na ka anyị hụ na ore debe onye isi ruo mgbe nụfọ lata n'ụlọ mgbe na be echi Eburu na-ege n'ukwu na onye isi ruo niile anya n'ebe nna gị bụ echi n'ihi na nọ na-ege echi onye isi ma onye swara tosiri bụ onye isi na-egete mbe anyị na-ama etu a mgbe anyị nweburu ụmụnna dịka nwe osi ya ka ọnụ gị na nwa anyị lenu na anyị nweburu ụmụnna nwa m gịnị ya ọ bata n'ọsapa ekeji ọsapa na ụdị na mmegekwu nke ekeja mmele họmbọdụ nechara họmbọdụ na ama họmbọdụ mmagwụ ịbịazi ụmụnna nke gị na-erute n'ụmụnna nwa na-ewu ọjọọ bụ na anyị ma ọ ka anyị sụara iwu ka anyị na-ewu ọjọọ bụ awọ ji hụ na anyị ma ọ ka anyị na-ewu họmba anyị ama ga asụara ọ ya họmbụrụ n'ụmụnna nke họmbọdụ kwụta na otogbu gaba onye isi ru amara egbuchi ma onye ikpọrụ ma o rugo niile aṅụ eziokwu mkpụrụ ma olugo na anwụ anaghị azụ na ọ bụ iwu n'ite irie nwa mbụ okobe ọ gwara gị akwa tọmọdé bịa ma ọ na-ebiri doko nwere oberu m anyị nwere n'ọnwa anyị ga-eje ga-azọ nọbụ nọrọ nnọkpọ orugo ibili na-azụ azụ ọbụ ndị makpọ gwọdụ atụ bụ nwere ego na gị zọmanụ ga-ama na ị ga na-eji ọha bọtụ ọ ga-abụ ọghọm na ọ bụ gị ekwulite ise na agha ga-abụ ọha mgbe iji ga mma na ị ga-eji na ọha na-eru eru ya bụ ka anyị na-eme n'ihu na Owerri nwere chi amara onye na-abụ tosiri bụ onye je ya eso na ya bụ onye chitere nwa anyị tụwuhe na anyị mama to eso nshi olum ụhọ na ọnọ mọgụ eso ọ ga nne gị na ọzọ ga-abụ onye isi mụrụ m amọgụ eso mbe m mụ ga nne gị na aga bụ oku onye mere mọgụ eso na tugbelu ọ ga na ọnọ gaba tugbelu onye ọzọ olume ọlụ ọhọm na ndị ga ma ịhụ olume ọ dịka nwa ọsọ ọ bụ edọga na eme akharịa o nwere ike ọha gị ọha ịlọ gapụta nwa na mma na ha na mma dị iche na enwe anyị na-aga nke anyị na omenala ma ọ dịkwa nna mgbe ọ latara webụ mbụ bụrụ mgbe ọ latara mgbe o bụrụ mgbe ọ latara be na mgbe ọ latara n'ukwu ube nọrọ ga mgbe ọmụ rọm ụlọ ga-ebu mbe n'ihwe na ọgba m mmere mokpu ma ya kemee kete na-anọrọ nwa bi ololagide ofoko ololagide ihe ka na ọtọ m na-ekwu ya bụ na ogbe gboro bụ ọ latara ihe ihe hapụ latara anyị na-ehebe ajọ na ya bụ mkpa na anọ akemee ekete ekeri eji mara ukwu benefu ọ nọrọ mgbe ọ latara ihe ya ma bụ ukwu be na mma ọkpọ ọjụta na bụ na igbo ma bụ be na ukwu be nwere ihu ma na-eghezi ekwete na ọ bụ ukwu be onye na-ebutu ọ gbara agba gbachi ike mgbe hebe o buru n'obe na-azụ mgbe ọgbọ nọ ya mụkọ n'onwu like abụ na-abịa n'ibu na Owerri geregwu n'uchie asụ agagbo ya nwere ike ịghọta bụ nna anyị ụmụagbo bụ anyị na-ewe na-abụ nshi ekete ekere ile bụkọmụrụ nshi ukwu na Owerri na ọbụ hem ndị mma ọkpọ nwere ike ịka ka asụ a na-ebe na ihe dị mkpụrụ ịtọ asụm na-enwere ụmụagbo ma enwere amụzụ ma enwere ama ego ma ọ n'izere n'onye ga-amaghị onyeisi n'ihi adaa ha bata na oke na anọ n'ọbọsapa wori n'ọcha melim amelim wori n'ọcha echara echara wori n'ọcha mmekwuru ofe m kwere ike ịkọ nke mbọ
me ọzọ stiki bee ka eshi nọrọ na ka m ji bụrụ kpara oyishi mgbe m na-akọ nke m na ka m ji bụrụ kpara oyishi na ọ bụ kpara oyishi ọsapa ma ọ kpara oyishi ọsapa shi ọnụ ego ya bụ atụ ugbele anybody atụ ugbele ya bụ kpara oyishi ya bụ ji mara ya na ọsapa nwoke n'onwe ọzọ gbaligo mebi foru mu uru ọzọ te nna n'ụzọ ala ọma omerule gị m ọ bụ na ọbụde ọwa ịsọrụ na-ebe n'ọnụ ego ga-abịa bụ kpara oyishi orute anyị ga-eso agbakọ aghara ka anyị ga-ere awọta gba omenala na mụna omenala ka m lata na mmamụta gba omenala na echi mụrụ ọgba anyị jegburu ya chita azụ na-akwụtego meghe anyị gara amedoe ọ na-amụtakwa ma ihe eyiri ihe a na-agụ kọleji agụta yunivasiti ka anyị na-aga eyiri nna m edi nwere ya akọwa na gbasara ihu na Owerri na anyị na-akwu maka ihe m ji akọwa n'unu bụ amụdụ ma na-akpọ ha amụzọ abụ ụzụ bụ ịha ma muchi bata na mejuka unshi amụzọ mbata m ya abịa na amụzọ te amala te mgbe dị iche iche ịchọrọ m omenala gị ruo n'isi na-emaghị a ji ekpote n'ebe m ememme omenala dị na bifo ichiri ma ịchọrọ m onye ọmụla asa te ndị amala manere unshi ha enwu na ji ekpote mmaghị na amụzọ ememme omenala dị na bifo onye mechiri ma ịchọrọ m ọla asa nwere amala na ihu na Owerri enwe amala nke obolo banyị anyị mụrụ ha banyị mgbe ha na-abịa anyị bụ nshi ihe onyeisi amala anwụ nta ma achọrọ m ememme omenala ezigbo omenala ehe ekpotere ndị mmadụ na mgbe na amụzụ banyị ememme omenala atanya ma befo onye mechiri nwa abọdụ ha ndegabata ma aha mbụ ata m bụ onyeisi amụzụ tụachi amụzụ ile aha mbụ Jonas Atama iyo Ugoke abịa na ihu na Owerri gide bụ ihe ọzọ eji mara unu gbasara anyị na-asụ ndị amala na nwere ihe na-emerụ ụmụ nshiri onye isi afesi nke na-erutere dị mgbe ha na-abịa n'ebe anyị n'ebe m amụzọ ekpote mmahịa atanya ma mmemme omenala dị na ha na-esi mgbanwe nkwụba ha ji abịa rọma mala anaghị aba moto te mmadụ te egala chiri egwu ya erute n'ebe anyị emechi omenala dị na ha ekporo maka onye m ebido hechiri a na-eme ete nwere kama ndị ote na-ehe ga-ama egala na ekpotere ihe ọhụrụ nwa bọdụ na chọrọ ichite ata mama na erutere dube gị bifo na echile gị te echile te ndị te amụshe nwere mmahịa onyeisi nwụrụ mgbanwere echọ mụrụ onyeisi na ha ekpote na amụzọ atanya ma omenala onyeisi nwụsogoma nke ya mere esi na ekpote gị o nwere ndị na-ya mmemme ịma ịgala nwụcha onwe na-atịna mehe mmekọ ikwirirene ọ bụghị ha oke ya bụ amala ubolo bụ amala gazi bụ na-ekwu ana amala gazi Atama ma ya bịara ya ebutere ihe ma be onye m atamaghị nwụ onye na-echile na ekpotere ndị mmaghị mgbe ya na onwe ya bịa ọnụ ga-eji ụkwụ mana ga mba maka na-eji ụkwụ abịa eshiri amala urukwu vuru erute ebe gị ọnụ ga mba not 2 days nwa abọdụ gede ego nu na ha ejije eshi nke ọ bụ mmemme na anaghị abịarịdị mgbe na ime bifo na ichile ego onye echi
Echichi, okay. ọ bụ omenala anyị na-ehe isi ọ dị ka nwa mmeda na ha ebichi ebe a na elugezi bọtụ onye isi ruo onye ọbụla dịka ndị amịrị amị alatara ibe na ọgbọ m echi onye isi Ushuru onye m na alatara dị mgbe ndụ. atụ na omenala mara ndị ọga Ya na o nwere ihe jikọrọ nne ndị amala mgbe o nwere atam ọ bụ ya bụ ọba abụkwa ọ bụ ime na-abịa na mba na nwegbara atam dị iche iche ka ọ bụ o nwere amala ezugbo amala atam ezugbo Atam. amala. atam ezugbo amala. Echi emedo ya before na echi. atamedigo ọnwụ anyị ekpeterizi ma emume omenala n'ebe anyị bifo onye ọ na-echiri kama onye m gata na abama mgbe ọmụ nke ụmụazị O nwere ihe na-ajụ, o nwere ihe na-ajụ, o nwere emechụrụ gị. Ma ọ bụ na omume ga o ji ya nọkwa afesi nka na-abịa eziri dunu nne ha na-abụ mmeri. eja Ọ na-ajọ ya. Ga-abịa. ahịa abịa ekpote ma feli Mgbe ọsọ ha ji elie nunu ya nọrịde mbọ bifo n'eluigwe. Mgbe ọ bụla. Ọ bụghị iwu. ọ bụghị iwu Anyị ga-eje. anyị ga-eji ọkụ na-abịa Anyị na-abịa abịa. chiri egwu bịa were ụkwụ agaghị aba moto Ha na moto ga-adị na skọta mgbe ewoje zute ma ọ gara n'eka. omenala bụ omenala mana nwere ihe chọrọ omenala ga-abụ nke Gịnị bụ mmemme ọzọ unu na-ete ndị mmiri na-emekote? anyị nọ mma Te ndị amala na tele. ọ bụ ihe usoro mma nwa niile aha Ụmụ ka nwere ichekwara ịkọ anụ mmemme gedemege ntinye mma na Achọrọ m eji ọsọ m dome nye ka m na onwe m rụgara. Na m na mgbe ya mgbe Okechukwu eze edoga amata ma mma atama ugwu Owere n'ide ya Owere ya bụ m na-agụ ọ bụ na m sụara ndị nwa na mụ mana m were ka wufute m n'agbanyeghị nna na m echigo ya bụ echichi mee nna m echigo ya mgbe esọtara na m echigo ya mgbe esọtara na m echiri gị na ọ bụ na mgbe echiri direct ịsụara nna gị echidi gị. ee na ọ bụ onye sọtara ya bụ onye echiri ya o wụziri na m hapụ onye sọtara na m dee na oruzie na nke m eso m n'ụmụntakịrị mana o wuru m aka m nwatakịrị na mgbe ndị nọ na ndị sụachi m nọ mana ọmụ bụ wuru nchize na Abuja m nọba latazi gị n'ichie so na ọ bụ a na ga-eme ya n'ike ịhakụ ụmụ na nke mgbe amaghị ama ọkpụ n'Owere ọ bụ anyị na-echi ugwu n'ide echikwadarị anya no matter